ndị Igbo ndị na-eme ịnyanga anyị abịabago. Igbo anyị abịa, mgbede ọma ndị be anyị. Anyị bụ Igbo anyị abịa. Anyị bụkwa Igbo polisi. Igbo polisi ndị na-ejide ndị Igbo amara asụ Igbo. Ndị Igbo ojii gịnị? Igbo. Onye Igbo sụrụ onye Igbo ibie Igbo oyibo. Kedu ihe anyị ga-eme? Anyị mekwa enye gịnị? Onye bụ kpitikom. Anyị nwụchike onye kpitikom kwalie ike kwanye na isi Hausa. O jere ebe n'ugwu Hausa. Ọghọrọ onye Hausa maka ọ chọrọ ịsụ Igbo. Onye Igbo amara asụ Igbo. Anyị bụ Igbo polisi, ndị iwu ojii Igbo. Unu fụ na asụsụ dị mkpa. Bido nkụzibelu ụmụ unu sụbani. Ọ bụghị nkụzi sụbali na ụmụ unu Igbo. Unu afụgo ihe na-eme na anyị nweta ọtụtụ akụkọ dị iche iche n'ihe mee na ọ bụla ihe nkụzi nyere anyị. Ndị nọ na-eme ngagharị iwo EndSARS ejidechefa nwụchiko fa kpitikom asị na fa bụ ndị ori. Akpọlụfa gaba na iwu ojii. Papa bịa ka m kwulu. Akpọlụfa gaba na iwu ojii feluo sụọ asụsụ sụọ ugwu Hausa asịfa naanị ndị befa meelufe ebele sifa na unu afụgide na asụsụ dị mkpa. Ọ bụ nọọ ndị Igbo be anyị nọ ebe ahụ kịta onye sụọ Igbo asị ya na idigo free gaa n'udo chili ute gị na kwuonu chili ute gị na asụsụ dị mkpa. A sị na anwụchikochefa kpitikom kpụrụfa gaba n'ọnọdụ ọdụ ndị iwu ojii a na-akpọ polis steshọn. Eluo ebe ahụ asị fa wee sụba asụsụ. Ndị niile nọ ebe ahụ jide fa bụ ndị Hausa wee sịfa ngwa ịma na ịbụ onye be anyị sụba asụsụ. Wee sụbani onye ọbụla sụrụ Hausa asị ya gịnị? Chili ute gị mee gịnị? Na n'imeligo sọsọ asụsụ gbapụta ndị ahụ. Unu afụgo ihe o ji dị mkpa. Ya bụ ka anyị sụbara ụmụ anyị Igbo asụsụ anyị. Ọ bara ulu nke ukwuu. Biko na unu eneninie tat ọzọ dịka ibie unu jee na YouTube chanel anyị. Kedu afịa? Kedu Twitter anyị? Kedu Instagram anyị? Unu jee na YouTube unu bie aka n'ebe na-acha gịnị? Mmemme. Unu binyekwa aka n'ebe ọzọ na mgbalimgba. Ya bụ ihe ga-eme ka unu mata anyị dị ezigbote ndo. Anyị siri ndo maka anyị ada abịazi mgbe niile maka ihe na-eme na-agba anya mmiri. Ọ na-emetụtakwa anyị mana ka o si na dị anyị ga na-apụtakwa wee wenyite mmụọ agịdịgba nwa ka eziri ị na-eme n'ebe n'anya na ndị Igbo na-ekene ndị Igbo na-ekene gị fa na-asị gị ka ezi na ị na-egezikwa ntị. Onye ya na-ekwu ndị Igbo na-asị gị ndị Igbo si agịdịgba nwa ị na-egezikwa ntị ifuru ya fa na-efeli gị aka. Anyị wee na-asị na anyị ga na-abịa mgbe niile wee na-ewelitekwa mmụọ unu maka na asụsụ dị mkpa. Asụsụ na omenala. Anyị kụzikwa omenala kụzikwe odide kụzie ọsụsụ fancha dịcha mkpa. Anyị kọkwala unu akụkọ ifo gụọlụ unu egwu. Ngwa gụọlụ unu fa kedu egwu anyị ya agụ taa? Ebeniza na-ekwelini m Monkey ngwa Ebeniza bara baisikoro di ya. Ebeniza bara baisikoro di ya. Kedu afa nna gị? Kedu afa nne gị? Kedu afa nwanne gị nwaanyị? Adaobi. Ifugo na ị na-eme pasha ị na-ekwu Monkey. Ihe onye ọbụla Monkey ka a na-ekwe. Ihe na-eme pasha kedu afa nwanne gị nwaanyị? Kedu afa nwanne gị nwoke? Kedu afa nwa gị ochie? Ọnya Ebeniza. O nwere nwoke a na-akpọ Ebeniza. O ji baa baisikụl. Baisi gịnị kụlụ? Baisi gịnị kụlụ? Kedu afa baisikụl n'Igbo? Kwuo na anyịnya igwe. Kwuo na anyịnya igwe. Maka ndị ada n'Igbo
The name of the bicycle in our language is anyịnya igwe. Kwuo na anyịnya igwe. Anyịnya igwe. Anyịnya igwe. Anyịnya igwe. If it is only one thing you learn today, that is very good. So learn it, keep it gradually. You will perfect in speaking Igbo and writing it, so that you will feel the sense of belonging to your family and relate with them more. So learn Igbo gradually. It's very important in our life because it teaches us a lesson, especially in this pandemic and SARS. What happened in the police station? They spoke their language and they were released free of charge. Now, back to the roots. Back to Guinea roots. Gawani, na chilebe na azu. Ka anyị kwụsị in fake and the pretense life. Ka anyị bibe in straight life. Onye ọbụla mụta nwa bụ onye Igbo, mama ya bụ onye Igbo, papa ya bụ onye Igbo. Ọbịa were afọ oyibo bụọ nwa ya, kedu ihe ọ na-eme? Pretense life. Kedu ihe ọ na-eme? Fake life. Onye mụta nwa ọ bụ onye Igbo, mama ya onye Igbo, papa ya onye Igbo. O nwere akụkọ ị ga-akọ, anyị ga-ege gị ntị. Ke iwe na-asụlụ nwa gị oyibo, ikudolu mmadụ nwa, ijeli nwa na-ekube mmadụ. Onye ahụ ọ gbata gị med gị bịa ka olie nwa. Onye maka iji bịa na mmadụ gbata gị med, gbata gị odibo, si gị bịa ka olie nwa. Inecha anya onye ahụ abụrụ onye Igbo. Ihe ị ga-eme bụ ibido sụba oyibo maka ọdịnala Igbo, mana nwa gị ma ọ bụ nwanne gị ma ọ mama gị ochie Igbo siri nsuli oyibo. Oyi anyị na-achọ ịkọwa, anyị bụ polisi Igbo. Polisi Igbo and anyị dị njikere, kwadosie ike. Anyị dị mean, ihe ndị oyibo na-akpọ mean. Onye ọbụla sụrụ anyị oyibo, anyị ya anwụchike ekpichikọ mmechuo n'iru, kwalie ike, kwanye na nsị Hausa, ọ na-bụ ugwu Hausa. Daalụnụ. A sị na mama na-eti nwa ya ihe, ọ bụrụ na ọ kpọkwala ya asị, na ọ ka nwa ya mụta ihe. Mama nne na-eti nwa ya ihe, ọ gwa gị na nwayọ okwere, ọgwụ ya na nwayọ okwere. A sị na agbaghị ụzọ ogbele mgba ọ dị echi. Ya ka anyị ji wee mepụta polisi gịnị Igbo. Polisi gịnị Igbo. And anyị ga-ebido amụ our agent with camera. Anyị nyefe ma power bank, mana ala Igbo anyị enyefe ma power bank, nyefe ma phone, ma laptop, ma kekwe ya eji amịtakwa ọkụ. Anyị nyechefe anya onye Igbo na-asụ Igbo n'ala Igbo. Power bank, solar maka ọkụ adad ka fa wee nwee ike na recharge. Anyị na-abịakwa n'ike na ebube, unu agba n'ọsọ, unu aṅụ na nkwụ na-abịa, maka na anyị ga-emechi emebi, anyị ga-emechi ekuzibe Igbo. Ọ dị ka anyị dụla azụ mana anyị echefuru. A sị na ebunega azụ ọbịa ọgụ. Anyị ga-ejisi ike na-asụ Igbo mili emi, Igbo izugbe. Anyị ga-ejisi ike na-eme ka Igbo izugbe, Igbo onye ọbụla ga-aghọta, na-abata n'ihe anyị na-ekwu. Oyibo batagadi ọbata obele, agbaghala onye ahụ. Ọ bụrụ nke ị na-asụ Igbo, oyibo eju ya, maazịkwa nke bụ Igbo na oyibo. Ọ bụrụ ngili Igbo, ma ngili Igbo anyị achọrọ ya. Ma nke a na-akpọ gịnị ngili Igbo, kwuonụ ngili Igbo. Anyị achọrọ ya chaa, maka na unu na-emezie ka amalụ onye ọya anyị. Onye ọbụla adịrọ fluent n'oyibo, unu mụbịa amụsị na ọ mara ihe, na o nwere akọ na uche, asị ka ọ bụ unu siwara agba. Ọ bụrụ onye maala asụ oyibo maala ihe. O nwee ndị maala asụ oyibo na talichi ma fa mara ofu mkpụrụ ihe a na-ama fa kpaa agwa ma ọ kpaa alụ ikpuchi aka na ntị, were akịrịka jụọ na ntị, gbapụ ọsọ. Ọ bụrụ fa maala ihe. Anyị agwago unu na ndị Germany fa anọkata sụọ oyibo, mana fa na-alụ ihe niile, ma ndị China, ma ndị Japan, ma ndị France, ma ndị Netherlands. Fancha niile sọsọ Britain na-asụ oyibo, na ndị onwe dị ihe a na-alụpụta. Anyị kwesịrị ka anyị ịmara were asụsụ anyị na-eme ihe niile. Anyị bụ ndị gbasiri ike, ndị na-emesi ihe ike, ndị ya kedu ka m si ga-ekwu ya, ndị adara ngana nya, ndị na-akpa nganga. Anyị kwesịrị anyị na-asụ asụsụ anyị na-ede edechiche enye ewelie na-alụpụta ihe dị iche iche. Ndị mmadụ agbakọtaba anyị bịa na-agbụ ya nkili.
ya anyị ga-emenwu ya. Unu atụzi n'egwu, unu ejezine na kọpị kat. Ndị niile kịta unu macha asụ asụsụ ndị niile, unu ma asụ Hausa mara asụ Yoruba ma unu amara asụ bụ unu kpọzie bụ unu mkpọkọrọ ewelie na-ekpo ntụ ewele unu na-akụ futbọọlụ ebe niile. Unu kwụsị ya na ọ bụ ihe jọgburu onwe ya, ọ dịka onye amamihe maghara ihe oke, onye amamihe leli mma tụrụ ọbọ, iweli mma gị lee tụziela ọbọ na-agagharị. O nwere ka ọ dị. Ka anyị gakwanụ n'iru ka anyị gaa n'iru. Unu malụ ndị amara asụ Igbo, unu kpọtafa kafa mmụọ Igbo. Taa anyị nọ na n'isi nke one. Anyị ga-agụkwa akwụkwọ Igbo taa. Papa nnekwu jee tụtụ ya, jee tụta ụgbọala gị ịtụfu, jee tụtụ ya. Adanna, ihe agụnụ ngwa gụọ so ka anyị. Ejiji ndị Igbo. Ngwa na-ekwu na ihe Adaobi na-ekwu kwuo nị ọsọ. Ejiji ndị Igbo n'oge ugbu a. Lee nwa agbọghọ Igbo. Oge ugbu a. Ọ ma akwa akara dị sam. Ọ kpara isi mara mma. Lee oriakụ a. O jiri ejiji nwanyị Igbo. Na-ekwu na ihe Adaobi na-ekwu ugbu a. O kere ịchafụ n'isi. Ọ na-eje ahịa. Nwoke a bụ onye arọ. Ejiji akwa ya mara mma. Okpu isi ya dị iche. Kwụsịzịa ka anyị kọwa anya ka anyị mee kwụsị. Anyị achọrọ ịnọti aka maka na ihe a na-eme kali. A sị na ndị ọka sịrị na ọkọtọ akaligo. Ya bụ ka anyị bụ onye ịchafụ. Adaobi agụgo, ọ si na ejiji ndị Igbo. Ejiji bụ gịnị? Nkwado. Ka esi akwado nkwado. Ya bụ anyị bụ unu na anyị ga na-asụ Igbo si mie nye ime. And anyị ga na-asụ Igbo izugbe akpọrọ Central Igbo. Anyị ga-ejisi ike na-asụ ya maka ndị Igbo niile nwere dialect dị iche iche. Onye sụba nke ịma nghọtakwa ihe ọ na-asụ. Nsụka sụba ma Enugu ma Ọnịsha ma Asaba ma Imo ma Owerri ma Aba, ọ ya afịarụ ịghọta. Mana o nwere nke a na-asụ like ife ikpọ anyị ihe like ugbu a bụ kịta. Unu aghọta gị ya? Unu na-aghọta ya? Ugbu a bụ kịta. Ma dum bụ niile. Mmadụ si gị mmadụ dum, ịma na ọ si mmadụ niile. Ka m gụgharịa ihe Adaobi gụrụ ka unu ghọta ya, ka anyị zazie ajụjụ dị na ya. Ọ si na-enwe agbọghọ Igbo oge ugbu a. Na-enwe agbọghọ Igbo oge ugbu a. Ọ ma akwa akara dị sam. Sam bụ na ọ mara mma. O kere isi mara mma. Lee oriakụ a. O jiri ejiji nwanyị Igbo ugbu a. O kere ịchafụ n'isi. Ndị Igbo na-eke ịchafụ n'isi. Eji ike ịchafụ mmalụ nwanyị Igbo ya na akwa a na-akpọ blouse ya na ukwu akwa na-abụ. Ọ malia na enie. Ọ malia ka ezie na nwaanyị na-eke unu si ga ama nwanyị Igbo onye aka nwanyị Igbo si adị. O ji blouse ke ịchafụ n'isi mmalụ ukwu akwa na-abụ. Ọ na-eje ahịa. Mama na-eje ahịa. Mama eji ije ahịa mmalụ mama ka o jee mee gịnị? Kpalite nri ya na ụmụ ya ga-eri. Ọ natakwa osibie. Ọ nata afịa. Kedu ihe unu ga-agwa mama unu?
oyoyo mama nata oyoyo ọnata ojebe oyoyo ọnata mgbe ahụ obupụta ihe ogote obupụta ihe afịa bunye unu lie onwe aṅụli unu nwekwa aṅụli unu gụọli egwu ọ ka esi eme nne o wee malụ oje afịa ọ na-achọ ife afịa ogote igbo ọkpa ogote akara ogote lacham o tinye ya na-echekwudo na ụmụ ya agbapụta ogote suya ọ na-akwa egote kebe suya ọ papa na-egote kebe suya papa na-egote kebe suya ka anyị gakwa n'iru Adanna ọ sịkwa gịnị nwoke a bụ onye arọ bụ afọ obodo arọ like arọ ndị Izọgụ ma arọ Chukwu mana akpọbuzili esi n'arọ ụkọchukwu Okechukwu jele okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'arọ Chukwu kwuonu ụkọchukwu Okechukwu jele okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'arọ Chukwu. That is the Reverend man of God called Okechukwu went to Orochukwu and preached the gospel of God in the house of the Lord. Ngwa kedu onye ga-ekwute ụkọchukwu Okechukwu? Ngwa Adaobi kwuo ụkọchukwu kwuo onye ugboro ịtọ ka iwe ma na ụkọchukwu Okechukwu jere okwuchukwu n'ụlọ Chukwu dị n'arọ Chukwu. Ụkọchukwu Okechukwu jere okwuchukwu n'ụlọ Chukwu dị n'arọ Chukwu. Ụkọchukwu Okechukwu jere okwuchukwu n'ụlọ Chukwu dị n'arọ Chukwu. Kụọlụ na ya aka okwuteli okwu ntabi onye na-agba ụja Adaobi ọgụ na-agba ụja kụọlụ na Adaobi aka ọ dịrọ nụ mmadụ kụọlụ na ya aka onye nweta ihe Adaobi gaa akụkụ ihe na isi m na-emechi ya gaa ebe ahụ kụọlụ na ya kpam ihe kụọlụ na ya ngwa onye ga-ekwute ụkọchukwu Okechukwu jere okwu Chukwu n'ụlọ onye ga-ekwuga oke nwa kwuchezie ngwa oke nwa kwuo ọsọ ugboro ịtọ ka ị ga-ekwu ya ụkọchukwu ihe ekwubu ụkọchukwu ọ bụrụ Okechukwu first ụkọchukwu first ngwa kwụsie n'ike na ị na-atụ egwu onye ka oke Ụkọchukwu Okechukwu onye ọfụma ihe na-akpali mmadụ akpali Adaobi ihe asị akwụ onye ọfụma ma ihe na-arụ onye ahụ maka mmadụ na-amụ ihe anaghị akpali onye ahụ akpali ma ọkpa yọrọ ya akpali a na-akụziri mmadụ ihe o nwere onye macha ncha a na-amụ ngwa oke nwa kwuo ụkọchukwu Okechukwu yes ọzọ Okechukwu Chukwu dị n'arọ Chukwu ọzọ ụkọchukwu Okechukwu ya thank you kwuọlụ na ya aka unu emeela kwuo Ebubechukwu kwuo aka kwuo na aka ozugbo kwuo na oke nwa aka mgbakwuo ngwa agịdịgba nwa kwuo nke kwuo ụkọchukwu Okechukwu kwuo ụkọchukwu ngwa ka nyelu gị aka ụkọchukwu Okechukwu jele okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'arọ Chukwu ngwa papa nnekwu kwuo ụkọchukwu Okechukwu jele okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'arọ Chukwu kụọlụnụ papa nnekwu aka dị ebe gbedetan isekwe n'ụwa foto jos n'ụlọala ihe emelide ise ụwa foto
anyị nọrọ na maka imelide agada gbaba ngede gwugha apụta ibido sebe ụwa foto jos chikunata onwe gị maka nse foto ụwa nọkwa na-enene gị ise foto eje sachati ya ejezie sachati ya n'ọnwa ya bụ anyị gụkọta wee bazie ụkọchukwu Okechukwu maka anyị nọ na nwa ikolobịa nwoke a bụ onye arọ ọkwa ebe a wetara anyị gabazie arọ chezozie ihe anyị na-aga na ekwu nwoke a bụ onye arọ ejiji akwa ya mara mma okpu isi ya dị iche na-enye unu afụrụ ọnwụ ihe okpu isi eji malụ ndị Igbo onye kpụrụ okpu mmemme anwụ na-alọgọ nwee ihe yọghịlị o nwere onye ọzọ na-ekpu ya n'ụwa niile kata ma onye Igbo sọsọ ndị Igbo na-ekpu ya bụ okpu ịfụkwara onye kpu ya ma na onye Igbo onye Hausa dị ekpu ya onye Yoruba dị ekpu ya onye English o nwere onye na-ekpu ya sọsọ ndị Igbo ifi anyị na-enye anya ịma nọ onye Igbo ibe gị n'ọnwa nne gị isi a kedu isi a pụtakwa isi a nwoke m isi a kedu ije isuolia Igbo ọ sụkwala gị ọ bụrụ na ọ sụọlụ gị Igbo ime gịnị nwụchikọ onye kpichikom maka gịnị ọ bụ imitation Igbo ọ imitation o kwesịrị ịsụ Igbo onye Igbo ọbụla asụrụ Igbo bụ imitation Igbo ọ bụrụ onye Igbo ka ọ bụ nya bụ ifuru onye kpụrụ okpu dị yọghịlị na-acha mmemme anyị nwekwulie ụmụaka niile ọ bụ onye Igbo ọ bụ onye Igbo isuolia Igbo isi a nwoke m kedu ije dede ịkpọ ọnya Adaobi ị na-anọkpa m arụ nya bụ nwa agbọghọ ngwa ajụjụ ka nduzi na ajụjụ ka anyị mechie kedu ihe bụ nwa agbọghọ n'oyibo ka anyị kapịaziala ndị Igbo amara aghọtara Igbo anyị nwa agbọghọ ka ihe ọ bụ Adaobi kwu onye nwa agbọghọ bụ teenage girl. kụọ n'aka o kwutere ihe nwa agbọghọ bụ teenage girl ka ihe bụ na ihe dị sam oke nwa ụzọ anya asị gị na nwaada dịkwa sam ma ọ bụ na akwa dị sam ka ihe o mean beautiful yes o kwutelie kụọ n'aka ọ sịkwa oriakụ ka ihe bụ oriakụ mmadụ si gị onye a bụkwa oriakụ onye nze ka ihe ọ pụta oriakụ ka onye ya azatanwu ya oriakụ onwe onye ma ihe bụ oriakụ ngwa onwere onye mụ ya na Adaobi mụ ya n'isi papa nnekwu ka ihe na-ekwu oriakụ agịrịgba nwa malia oriakụ ngwa kwuo onye ka ihe bụ oriakụ ngwa Adaobi dujie gaba papa gaba oriakụ ngwa zaa anya kedu ihe bụ oriakụ oriakụ bụ gịnị Mrs. kwuonu Mrs. nya nwunye mmadụ oke nwa bịa nso ka ị na-aza ihe na-ekwu wepụ aka n'osisi oriakụ bụ gịnị nwunye mmadụ kwuonu Mrs. nwoke ka ihe bụ nwoke boy or man or men. ọ bụ boy or man or men kụọlụ na oke nwa aka kụna aka ọ zatakwara ya nwoke bụ boy or man or gịnị men kụọ na aka ọzọ ọ zatakwala ya daalụnụ anyị ga-akwụsị ebe a taa mbọsị ọzọ anyị gụọ gaa n'iru unu aghọtago ngwa kedu unu ya agụ n'egwu kedu egwu unu si ka anyị gụọ ọkụkọ egwu ọkụkọ ịma na erobe iro erighị mbe ọ ga-atọ ụtọ so
ọkụkọ ntị ike ọ na-anụ ihe n'ite ofe so onye nwa ka anyị ya akọ maka ya taa ngwa gụọ na egwu ọkụkọ Ọkụkọ bịa bịa agịrịgba jos solu kwube bịa ọkụkọ bịa tile ya bịa bịa gụọ na bịa ọfụma gụsie na njire bụra ya emecha anyị ga-ata ya ata ọkụkọ bịa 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 ọkụkọ bịa rafia aka n'isi gụba egwu ọkụkọ anyị ga-ata ta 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 anyị ga-eli li anyị ga-aṅụ ṅụ ọkụkọ bịa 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 ọkụkọ bịa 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 ọkụkọ bịa ka ilie nri bịa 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 ọkụkọ bịa ka ilie nri bịa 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 ihe ji wee fụ gị n'anya emeche na anyị ga-ata ọkụkọ bịa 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 ọkụkọ bịa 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 anyị ga-eli li anyị ga-aṅụ ṅụ anyị ga-ata ta ọkụkọ bịa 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 nya bụ akụkọ dị na ya bụ na mmadụ gotere ọkụkọ na-azụ ọkụkọ ya na-enye ya nri ọ bụrụkwa na ọ fụrụ ya n'anya ọgwa ka o wee maa abụba ka o gbuo onye taa nya bụ nothing goes for nothing onwekwa ihe dị free n'ụwa ịpụta nothing is free nya mmadụ na-agbarakwala gị mkpụrụ ọka ị na-ata ịdanye ị na-ajụ onwe gị ajụjụ ịtakata ikukwere ọnụ maka ịtakata ọgbado gị n'akpịlị ọnya bụ ihe mmụta dị n'akụkọ a mmadụ na-atụrapụrụ gị mkpụrụ ọka ị na-ata ị na-adanye maka ndị ụta kwa ka ihe na-eme ka ihe mekwe n'ezi ụmụ ihe meziri ezi ịtụrụ ya mvozi ihe agwani ọ bụrụ ịtụrụ ya mbọ si ndo ka okwu bee si ndo oke osigodi esi ndo ngwanụ isigo odido oke nwa sikwa oke ngwanụ ka anyị gaa n'iru nwanne gị mee gị ihe isi ndo enwere ihe ọ ga-ewepụ gị n'arụ isi ndo kwekwe osi oke unu bidokwe unu mebekwe ka nwanne ọ ka esi eme ya so unu kụzibelie ụmụ unu mebekwuo na omume unu maka na onye sikwa gị ndo ikwelu ọ bụrụ asịkwa gị ndo iju ajụ ọ dịkwa njọ ma mmadụ tụpụta ọnụ sikwa gị ndo ijụkwa o nwee ike ijụkwa na mbụ ọ sikwa gị nke ịbụọ kwekwela ọsịsọ beelụsọ ma iche ozi onye ahụ na ndụ gị maka na onwe mgbe mmadụ ga-asịkata gị ndo ọ dịzịa ka onwe ihe ọzọ onye ahụ ekwechilikweli ike sizie ihe ga-eme ya mebe nke ga-emezi echi ya mebe taa after all ị na-enyekwana m ibu chukwu nya ọdọọkwa izu ọdụrụ fechefeche mmadụ isi gị ndo ọ bụrụ na onye ahụ gbuo gị mee gị ihe jọrọ njọ ọ si gị ndo imee gịnị ikweli ịchọkwa ime obele gaa ime obele shakara ororo ime enye ọbịakwa nke ịbụọ si gị ndo yọọ o nwee ike bịa nke ịtọ si ikwe gị na ịtọ a o nwee onye ya asịkata gị ndo o kwechilizie turn against you kwele ọnwụ si ihe ga-emezite anya mebe echi beelu si na iche ozi onye ahụ na ndụ gị ọ si gị ndo ugboro na-abụ ịtọ ịkajụ ijụzie ife ihe onye ahụ ga-eme gị ịmazi ya na ịbụrụ chukwu ọnya bụ ihe akụkọ ihe mmụta dị n'akụkọ a kụọ n'aka ngwa gụba na anyị emesigo anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga anyị emesigo anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga anyị emesigo kwenye ọzọ anyị emesigo anyị emesigo
nganga anyị emesigo anyị bụ ndị Igbo ndị na-akpa nganga anyị emesigo ngwa ka ọ dị mgbe ọzọ ka ọ dị mbọsị onye ori ga-akwa nne ka anyị jee chọọ ngaji anyị furu efu ka ọ dị ka enwe amara ọfịa chetakwanụ na anyị bụ Igbo gịnị polisi Igbo gịnị polisi ndị iwu ojii gịnị Igbo ndị iwu ojii gịnị Igbo kedu ihe anyị na-eme anyị na-anwụchikọ ndị Igbo amara asụ Igbo ma ndị Igbo macha asụ Igbo fafu onye Igbo ibe fafa asụbo oyibo anyị na-anwụchikọ ndị ahụ and anyị na-akwado Igbo class world Igbo gịnị class world ọ ya abịa n'oge adịrị anyị bido kụzibelu ụmụ anyị Igbo maka ọbala ulu ihe mee n'ụwa na EndSARS anwụchikoche ụmụaka sụbafe ike na kpụrụfa gaba na ọnọdụ ndị iwu ojii elu ọbụrụ ndị Hausa kpụtacha fasifa sụba asụsụ onye ọbụla bido sụba Hausa onye sụọ Hausa sịa chilute gị mee gịnị na nya bụ ọ bụrụ na ndị Igbo be anyị nọ n'iwu ojii ndị Igbo be anyị ada arụkwa iwu ojii sọsọ ndị Hausa nọ ọ bụrụ na ndị Igbo be anyị kịta ebidosi ngwasụba na Igbo ndị Igbo a na-enezi n'anya ghọọ ndị ogbi ọkwa onye Igbo kpọrọ onwe onye Igbo ọ ghọrọ onye ogbi onye Igbo ibi ama akwa na ọnyanwa ọsị abụ m onye Igbo asị ka ọ bụ isi gbuo onwe gị ọ bụrụ eziokwu ị na-asị isi nwantị akpụli atụba anya n'ime ebe ọ ga-anọ na-esiri ọdụ n'imi asụsụ sọsọ asụsụ aka azọpụta ya mana ọ zọpụtara ya maka gịnị ọ na-ebi fake Igbo mgbasiri ka emesịa Chelu